Kirenu mmemme akwamozu pụrụ iche nke mere n'Ukehe n'obodo Enugu kpọmkwem. N'ụbọchị a mmemme mere, Ichioku bụ nwafọ Igbo na-ama mbem n'ụzọ pụrụ iche wụchiri n'ọgbọ n'ụzọ pụrụ iche. Ngwa kirenu ka ihe niile a si mee nakwa mbem pụrụ iche nke Ichioku mara n'ụbọchị a. Cheta na Ichioku bụ mmambem si Agụrụ n'obodo Anambra wee wuchie. Kire ya. I went there Akamozu Ogo. And I got good. Guess you can. Then we get now Walland. I went I think Odogu Muramu Unari. Had it. Not to go to my other little. Hey, you now hey, I for your wife, baby. Yeah, okay, you should Ataka, Odogu Mutu Dilibili,
umuchi wali made ije biale unodogu kalila dogu ofuanye boko yige ofuanye na mofuma oke nwane mofuma oke nwane mofuma ofuanye na nuka na magena ibona ni okanwa egana ni odogu egana president general managing director Sumanania Continental Limited nwoke tegende ofunwa adigwa ibanye na enwe aṅụrị n'isi ga ni Enugu na Amanianu na zieni ni ofunwa oge megolu dị mmadụ elikande ya meje baba na ofuofu n'ibi melelika udagi na-ede ọ na-aga ebe ọ bụ na ijegideli ife onye Igbo inyeli aka ofunwa na ni Enugu oke nwa na ni Ukehe ebe ọma je matụ gị na onye na-azọ dị ya agwagwa m ndị mmadụ afụ okwu nekene na ibe ọma anyị mụrụ anya nekene na ọma mma jụrụ alụ nekene na odogwu nekene oke nwa ebe aka gbekwuo odogwu Enugu steeti jiri bili oke nwa na ni Ukehe ibe ọma je matụ gị na onye na-azọ dị nwanne m osikwa nke dị ibe nya bụ ọnwụ iji ụgbọ m jere n'anali anyị ya lụwere ime ibe na ihe bụ ọnwụ ọgwụ onye dị ndụ n'ọnya ya kwa onye nwụrụ anwụ ọlụghụ melụ ma nya je dịba ofu nwa agụba ma obi ibe akwakụ n'ibe nwewe agụ m ndụ nka egwugwo m na ọga dịrị gị mma igbu oli n'aka dị ka igbute mma igbu onye n'aka ebe na ị ga-egbute mma ụbala sobe gị gị chọgụ na-ekwu okwu ya ofu nwa ga-adị mgbe anyị kenani injinia Kristia ekene odogwu ekene nwa dị na were ụlọ ọlụtụ onye wadoba ọgwụ aka gị